Niafulu die ebe ọ na-eti egwu na bar. Ya na ya na-abụ wee bido wee kwụba. Ọ sị m nne na ọ na-eti egwu o, na-eme eki ego o, mana ya mara na ọ na-aṅụ oke mmanya. Ya kịta so ya na ya na-abụ kwugide wee end afa na-abụ n'ọba di na nwunye. Ọ sị m nne mana ihe mezele na-ebuzi adatịla na o nwee certain things ya consider sara before ya wee nọba this guy. Ya na ka ọ mụrụ nwa busi afọ ime mụọ nwa ka ya bido wee ghọta o. Because na before ya ebube afọ ime busie mụọ nwa na ọ na-edu ya aga na that bar na ya dị eme isie ghọta na o wee lụzie ka anya mụrụ nwa emezi ọ hapụ ya n'ụlọ olu na abụọ ọ ga-anọgide mgbe ụfọdụ 2 days, mgbe ụfọdụ a day, mgbe ụfọdụ 3 days ya nọrọ sọsọ ya n'ụlọ n'ịkụ nwa. Bọsọ ọ ga-anata na ọ ga-aṅụsịa ṅụọ mkpayọ. Mana ihe a niile ya na-agwa anyị nkịta abụrụ nsogbu maka na ya na-ama na eje malụ na ya fụrụ ya na bar wee nọbịa ya na bar. Ịghọta na o wee nọkọtasịa wee bidozie data na ọ nọsịzịa na bar ọ chọtanwu nwaanyị ọ natakwutie. Ọ natazie ịmaka olu nwaanyị afọrọ die for 2 days or something. Bịa ka o lie ibongi ya sị ya na ya chọrọ. Ọ sị m olukwe one day ya na ya na-agba n'ekwu na ya chọrọ nwoke ebidokwa itie ife from itie ife ọtọ die n'onu ugbe na bed. A na-ekwu ọtọkiri die ọ ga-atọgbu ya atọgbuo. A na-ekwu olibe gị eli nwe obonogodo. Just like that. Ka ọ na-elie ka ọ na-akụ ya ife o wee mesie nye that day olukwe bọsị ọzọ the same thing. Olukwe bọsị ọzọ the same thing. Echekwa na egwuregwu ihe aghọ lifestyle dị o jesiri ịbata ọ chọbịa nke anọ. Ụmụ ya na-etokwe this thing continued. Na ọ bụzi alụ na di eme n'ọnụ ụzọ obu mmiri emie fiu. Nya na-ekpezikwudo ekpele nya anatazina. Nya na-ekpezi ekpele nya anatazina. Nke ọ na-anata 2 days, 3 days, 4 days ya na complain na ya chọrọzi nya anatazina. Ọ sị m nne nya afọlụ Chukwu mmụọ nsọ ya ejele maka ụmụ ya n'ọlụ. Nwoke a na-adakpue n'ife a na-emezi na ya na-eshizi ọnwụ maka na ọ tọdie n'ọnụ ya sibe ọnwụ ọ na-achọ ka ọ tọgbuo onye. Ya sibe ọnwụ sef ka o ji aka njọ ọ na-aka ife na-eme ife ọ na-eme o. Ọ sị m nne na ya mụrụ ma o megidezikwu na ọ da-achụtanwuzi nwaanyị duto na ọmagoli ya arụ. Ịghọta na so ọ gbagolo onye amansị mba na ya da-emegherizi arụ. Ọ bịara idugo onye agbazi anya nkịtị na ihe ọ na-eme ọmagịtọkiri die n'onu na-achọ ka ya sibe ọnwụ ya ajụ na ya ama nsi ọnwụ ọ na-achọ ma ya tibie ife ka ya wee sibekwa ọnwụ ka ya si esi ọnwụ maka ọ na-alaiki ya ma ya sibe ọnwụ and ọliti ọ bụrụ na ya na-ebe akwa ifu gị ya ma nọlụ n'edi. Ọ sị m nne ọkwa ịfụrụ na mgbe ụfọdụ na ị ga-asị ka ị nọlụ maka ụmụaka na-agbaghara ife di gị na-eme gị ma ya mana na ụmụaka afọ na ị na-emebi fa ịma mma. Adịghị nwaanyị wee na-etolu 12 years na ya mara na nwa ebidogo mara ife this man na-eme ya. Nwere ka asị wee malụ nwa na-edi ihe a oge ọbụla nwa na-ewe iwo oge ọbụla nwa na-ewe iwo ya na-asị kedu ụdị ihe bụ ihe a ọkụlụ ụmụnne esi saịdị ọkụlụ ụmụnne esi saịdị a jos na-esigheli ọnwụ ya na-asị kedu ife bụ ihe a na ya mọrọ na nwa na-afụ ihe papa ya na-eme ya na etu ya sikwe wee malụ na o nwee one day ya na ya na-abụ nọ na-atụtụ akwụ this man wee na-abata anya iru nwa wee zaa nwa wee hụba ka nchi hey ya wee tie olu datide ọdakposi enye pụta ya wee jee ya wee kpọọ ya wee sị ya na o nwere ife a chọrọ ịgwa ya na ụmụ ya na-afụkwa n'ihe ọ na-eme na ụmụ ya aghọtabago ife ọ na-eme na ọ bụrụ na ebere akwa itibie ife na ọ bụrụ na eshiri ọnwụ itibie ife kedu ife a ga-eme wee mete gị mma. Ọ sị m na onye ị na-agwa ṅụlasịrị anya sef abịghọtago onye ị na-agwa ṅụlasịrị nyere agba ma ọ na-anụ ihe ị na-ekwu ma ọ da-anụ ihe ị na-ekwu na bọsị anya ji efu dị ebu chi ụtụtụ bụ o jesie bata ya echekwala ya n'ụtụtụ gwawakwa ya ọkọlụ nwa chi ọzọ jewela onwe ya. Nwa wee togide wee mee 15 years wee chajiela nne ya. Nne ya kwuo okwu obi nne ya kwuo obi okwuo na-ekwosị onye ka ịbụ na o nwere ife ịbụ na o nwere ife ị ga-eme na ya akụgbuo one day n'ụlọ ebe a
n'ọkwa one day ịṅụsịa mmanya bata nyakwa yi mụọ ya ọkụ nyefe ya ga-eme gị na-achalenji nne ya na-achalenji nne ya hey this man wee bidozie na-anọsakwa etu o si anọsa nyanwa like ọ na-afụtazi nwa afọ dọka nyanwa maka na the time ya na-agwazi m ihe a na o nwere ife ya mee ka ya metụ ya mma na nwere and na o nwere ife this girl mee ka o metụ ya mma akwifugo ọ sị m nna ihe a na-aga ya magide dị still ya na-agọli agụgọ na-egọli agụgọ ịgbagodo na-enebụli ya na-asị emebi n'ofu mfu ka ọ fụrụ mebi nke nwa until one day again enyi nwaanyị wee bịa ime invite na-adị ya nwaanyị ga-anụ dị gbaa nkwụ gbaa akwụkwọ bụ nne fana abụọ wee na-ekene na-agba egwu na-aṅụli nke nwa ya anụ dị o adị ya nwaanyị wee fụ ha ka ha na-agba egwu wee ịmagolu do very excited bịabasịba kedu ihe na-eme wee sị ya nwa m na Nkechi ga-anụ dị Nkechi amụrụ bọsị ara one ka o jikwana wee tọ gị he nwa m unu etopukwe sị m nne diska tọnụ wee mụọ ọsọ mara ihe a wee si eto ụtọ n'ọvụ asọ na ana sị nonsensị ọkwara nke ụdị tamụlụ jawala nya na-akpọ ya n'ọtọ ọnọdụ nya na-akpọ ya n'ọtọ ọnọdụ ọdụ ka atụrụ ya mbọ ka vum olu n'abalị ya wee kpọọ ya wee jụbịa ọsị na ya chọrọ ịnụ di o nwere ife ji di eme ọkwa ụdị na-anụ na nke a ama mme ya ga-anọrọ onwe ya ọ ga-abụ onwe nwoke chọrọ ya okwu ka a were iwe gburie nye ya kụwapụ ya isi wee kpọba ụmụ nwoke asị kpọsịa this woman so na this girl ekwedị ka ha werite ọnụ okwu sị gị na enye ekwutekwana ekwute mmadụ anọkatakwana kwa okwu dị ọkwa dịka ị na-anụ ihe a nwa 15 years ebe afọ ka anọ wee na-asị edu ụmụ nwoke niile abụrụ ofu nke nwa na ị ga-anụta ezigbo dị ọsị ya na ekwugo na ama nnu di ọkwa n'ebe afọ ka anọ wee chie wee fụ ya wee sị dị mana na ya chọrọzi ọsị ebenebe ya kọbazala ndị mmadụ si awụpụ okwu kọt na-enagokwe nwa gị n'iyi maka na ya jeze kọbala enyi ya nwaanyị ya afta ka enyi ya nwaanyị jụbalị ya wee kọbala enyi ya nwaanyị tikete si ihe a na-eme na-edi ọsịa na wafọ yo na-emebisigokwa ụmụ gị niile hai n'eziokwu na nke nwaanyị na-ewe iwe ịma ihe ndị nwoke ga na-eme ịma ma ha ga na-amụ ya ihe papa ha na-eme iwe nọlụsị ise afọ na-edi ihe a ịmakwala ihe isi n'ọfịa pụta wee gwabịa ọsị m nne nyada na ala were isi na-eje ije nya mara ife ụmụ nwoke ya na-echezi ya mazikwa ife nke ụmụ nwaanyị na-eche ya na-ele ụmụ ya anya na-asị na efukwe bifo nya wee gbalijebe kọt mana ọdụgo late ya wee lụọ na kọt wee kwuo nya ewee bakatalia ka ya kpọtala di ya nwaanyị afa ụmụ ya si ya ibu ewu iwee nọlụ ọbụla adaghị nwaanyị bụ ife ka anyị gbalị ife this girl tiwa akwa n'ebe George wee sị na a ga-achọrọ ya terapi na a ga-achọrọ fancha niile terapi ka amalụ ka esi enyebelefe aka ọkwa ifugo wee sị die kedu ife iji adakpolu nwunye gị ọsị na ọ na-abụnya ya ọnya mie ekwe na enyi ya wee na-adakpu ya adakpu ọkwa ifugo this woman wee sị na ọ yọrọ ya na enyere bụ ọṅụsịa mmanya siri mmanya bata ọya ọnya nya ajụ ọmansa arụ o nwere ike ọ nọgo na that bar for 3 days or 2 days o bula arụ afọ etu afọ o si wee siri mmanya wee bịa ya wee sị ya mba ya jee ka ọ saa arụ yọtara na nke o lie nri mgbe afọ n'ogboro n'one ya jugolie nọ ihe a na-ese ewesị ya na ọ ga na-enye that girl 20k ọ ga-eji na-ete ekike arọfụ onwe ya wee na-enyekwa mami ya 50k fọ ndị na-abọ fọlọnụ ụna amaala ego na a na-akwụ ya na ba ọ sị na 40k ọsị ma ya na-enye ha 20k ego ole ka a na-akwụ ya na 40k ka a na-akwụ ya wee bịa na-agụ egwu ụmụ iwedili wee na-anatafu obere ego ya dị ya nwaanyị 20k kedu ebe a ga-esi wee weta ewee cheki ọ bụla eziokwu ewesị na ọ ga na-enye adị ya nwaanyị 10,000 every month na-enyekwa nwunye 20,000 every month ọfọzịa 10,000 for nyanwa akwa ifugo ewee gbasa afa ọsị m nne na before nya esi na that court wee pụta na eburu ebu
ya ndị mmadụ gwakọtara ya okwu gwakọta ya okwu gwakọta ya okwu n'ihe a ji ekwuru ihe a bụ maka na gịnị mere ị nwere ike n'ọlụ sị na ị chọrọ ịpụta na your marriage maka ife ndị mmadụ ga-ekwu maka ụmụaka ịma mmadụ atụ na ụmụaka afọ na ị na-emebife emebi ọ bụrụ na di na-eti sọsọ ife isi oke mana to the point of ị na-adakpu ya ụmụ ya malụ na ọ na-adakpu ya nọla ebe afọ nye mọrọ ife ga-apụta in future do na jọji na-enyeli aka banye idu ụmụ ya gaa terapi mee naanị ibie mgbe ụfọdụ da terapi ada wọk mgbe ụfọdụ ọ na-awọk chukwu ma ele gị ebele o nwere ụdị ife mmadụ ga-eteki nwee ụdị ife mmadụ ekwesịrị iteki ụmụaka afọ ị na-azọ ị marọ na mmebi ka ị na-emebifa it's just a story to learn from ọkwanụ nke nwaanyị ka a na-ekwu maka ya ke maka ụmụ nwoke na-abụ isi na marriage pụta dụrụ izi o hapụchakwa ihe a na-asị live eburu ọsị gị leave that marriage walk away ọ dụrụ izi ọ na-abụ ntakata afọ ụta mbelu because it takes a lot for you to work out. It's not like going there to fetch water. No, it's like starting life afresh. Ọbụna bụ single mother deserves a lot. Nwoke na nwaanyị ka ọ bụ sọsọ ya. Nya Chukwu ga na-agọzi unu na-provide for you guys. All this biko nyere m aka, most of them nọkwa with their husband. Still of a na-aga enyemaka. Imagine a single mother. Onye melie single mother. Ifunugo na nwaanyị bụ single mother without nwoke. Single efulefu. Kedu maka single efulefu na-akwụghalị na-atọba ụmụ nwaanyị ime ahapụ ha. Ke maka all of them single efulefu afọ. Kwa single mother. They go through a lot o. Manụ na-eji n'ife nkwu wee chọọchị ndị be anyị. Daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.